Nnọọnụ, welcome. Anyị chọrọ ịmụta ekele na ụlọ ọrụ na ekele na ụlọ ọgwụ. So we want to look at greeting people at work and in the hospital. How to greet people at work and in the hospital. Okay. Ekele na ụlọ ọrụ. Greeting people at work. How are you doing? Kedu ka ị mere? I believe work is going on well. Eji m aka na ọrụ na-aga ọfụma. Yes, thank you. Daalụ. I am okay. Adị m mma. Good luck. Ihe ọma dịrị. Thank you. Daalụ. Ekele na ụlọ ọgwụ. Greetings in the hospital. Ndo, kedu maka ahụ gị? Sorry, how is your health? Ndo, kedu maka ahụ gị? I hope you are improving. Eji m aka na ọ na-ebenata. Yes, thank you. Daalụ. You will soon recover. Nwa obere oge kịta nsogbu gị ana. Amen. Amen. I hope you enjoyed it. If you have any comments or suggestion, kindly put it down in the comment box. And don't forget to subscribe and like. Ka ọ dị.